Adema ụmụnne m ndị Igbo ndewonu achọrọ m iji ohere a na-anabata gị kpọmkwem n'oge ihe omume anyị Chibọ Anụ Ọzọ na-abịara gị n'ọgba ozi social media nọ nso nkwa nakwa YouTube nọ nso nkwa Chiwo nọ nso nkwa News Express. Tata kpọmkwem bụ Saturday, chetakwa na ụbọchị Monde ka Nnamdi Kanu a ga-amalite ikpe ya n'ụlọ ikpe Federal High Court na Abuja ya wụ February 26th ka a ga-amalite ikpe Nnamdi Kanu. Ihe ahụ ikpe ekpechagburula ekpecha o. Ikpe ekpechagburula ekpecha rurule Supreme Court. Supreme Court enye ọda shila ha n'Ishi, bido ha the trial from the beginning. She bido ha ya l'Ishi. So, nsogbu anọ. Nsogbu adịrị anyị ebido n'Ishi. I ebido n'Ishi na ada ejikwanụ nwa dibịa ele mgbọrọgwụ. Ada eji nwa dibịa ele mgbọrọgwụ maka na akụkata akala obi egosi ndị mmụọ ebe ndụ dị mmadụ. Nke bụ eziokwu bụ na okirikiri ka a na-agba ukwu ose ada arike n'ihe elu. Oh yes. So we are solidly behind Nnamdi Kanu as far as iwu onye Igbo. Ịbụrụ onye Igbo, ihe gbasara ndị Igbo na-emetụla ahụ, ihe gbasara ọnọdụ ala Igbo dị mma. Na ịbụ onye Igbo, nwa afọ Igbo amụshiri ike. Ihe gbasara Nnamdi Kanu na ikpe a ọ na-agabiga kwesịrị ile emetụ gị ahụ. So mụnwa na onwe m on behalf of ndị Igbo niile bụ ndị kwenyeru na ana Igbo woo ana Chineke gọziri agọzi, bụrụkwa na abụrụ Chineke ji aka ya nwee ghọtara onwe. We are solidly behind Nnamdi Kanu. Oh yes. So we are praying that Chukwu Okike Abiama ga-eme ihe o ji bụrụ Chukwu Okike Abiama n'isi Nnamdi Kanu, n'agbanyeghị ikpe anụnwa ebidokwere n'isi ikpe ye, ihe ekpechagburula ekpecha, nyecha judgment, even gwacha federal government ego ole ọ ga-akwụ maka mwakpo awakporo Nnamdi Kanu na ụlọ ya, gbuo ọtụtụ ndị IPOB, nwee such a rascality from the military. Nwee do ekwutego okwu ka nwee dị reprimand, nwee dị caution, nwee discipline, nothing. Asị bidokwe n'isi ikpegharị ebe nsogbu adịgo. Ụwa bụkwanụ nke Chukwu. Ụwa bụ nke Chukwu, onwe dị onye nwe. Ọwụ dị president nwe, ọwụ dị ndị Supreme Court nwe, ọwụ dị ndị judge nwe, ọwụ dị police ma army nwe, onwe dị ndị nwe ụwa wụ nke Chukwu. So ebe ọwụ na ụwa wụ nke Chukwu, ebe ntụkwasị obi anyị nọwụ na Chineke, ọ bụghị gị na mmadụ. Yes, ọ na Chukwu Okike Abiama, onye nwere ike lee onye ahụ si na ya wụ ihe niile, kutuo ihe just in a twinkle of an eye, pịatuo ihe, napụga ya nwe ikuku just 2 seconds, ọla. Na-aghọta ebe anyị na-eje na ọ dị mkpa na ịghọtalụ m, so I am behind the Nnamdi Kanu, very behind. Very behind, standing strong behind him, standing very strong behind him. Amaghị maka go mana ọ bụrụ maka mụ abụchi nọ nso nkwa ọchịagha n'ikuku nke mbụ n'ala Igbo, eziokwu atụ egwu nke izizi na steeti Imo. Akwụ m Nnamdi Kanu n'azụ gidigbam, kwuchie ya ike n'ikpe a amalitere ikpegharị ọzọ. So onweghị ihe ụra mere anya. Ihe anyị mawo ebe Chineke dị ndụ, onwekwe ihe ga-eme. Onwe ihe ga-eme. Nnamdi Kanu is somebody that is not ordinary human being. O nwere mission o jiri bịa. After all, mgbe Jizọs bịara n'ụwa kwa otu a ka eshiri mee ya ntameyi, ma the end of the day ya hụrụkwa a triumphant king. Oh yes. So Nnamdi Kanu is not just ordinary. Oh yes, ekwere m na nke ahụ, kwechie ya ike. Ọ bụrụ na ị na-eme ihe mmụọ, ị ga-aghọta ebe m na-eje. Ọ bụrụ na ị na-ahụ faa, ị ga-aghọta na Nnamdi Kanu abụrụ ordinary human being. Ọ bịara with a mission. And anyị chọrọ m ikele ndị niile bụ ndị na-akwado Nnamdi Kanu, na-ekperi ekpere jishi n'ike. Monday 26th gakwanụ n'ihu n'ikpe ekpere a. Echiwo Sunday onye ọbụla tiyela mass, tiye la chọọchị, tiye na ekpere, so that
ihe ebumnobi Chineke ka ndị iro nke ndị Igbo ghara imebi ebumnobi Chineke as far as ihe gbasara Nnamdi Kanu is concerned. Adịmachi bụ anụ ọzọ nwunye pastọ ndị RCCG na Lagos ebe Habat nwe igwe nwaanyị ya na-aga ụka ka a hụrụ ebe ọ na-eme birthday, na-agba egwu dị iche iche, even mecha kpọrọ flavor ada yakatam nwaanyị a ụkwanụ onye kwuru na die nwaanyị a onye ya na die shitere from the benevolence of Habat nwe igwe rụọ chọọchị biri ego billions of naira mentamim. In fact, Habat nwe igwe was practically the lifeline of that church. The lifeline of that church, So this woman cannot even postpone her birthday for 2024. This woman cannot even say, because such person na akwa ezigbo tithe na church wokwa na onye anyị bitere ego n'aka arụ church a nwụrụ, let me postpone in his honor. Let me postpone this birthday in his honor. Let me just do away with this bash, this whatever occasion. Mba what is the lesson there? One name nwala. The word moves on. Highest here bakwagi 24 hours, bakwagi 30 days, 1 month, depending on what she here wanando ha. At the end of the day, they will move on. Oh yes, at the end of the day, they will move on. Higeja mata ụmụnwaanyị ndị a di ha nwụrụ, ụmụnwaanyị ndị a di ha nwụrụ, ụmụnwaanyị ishikpe ndị a ha na-eyikwe akwa mkpe na-arịkwa nwoke ọzọ elu. Ọ higeja amata nwaanyị di ya nwụrụ ga-esi na ọ ga-akwa die forever, akwa die chai nwaanyị a di ya nwụrụ na this woman ama mbụzikwa mmadụ ọzọ na ọ ga na-echegbu onwe ya n'echiche, ọ ga na-ebesa ọsọ akwa ashị. Most of them na-eyikwa akwa mkpe arị nwoke ọzọ elu. Oh yes, even that day ha ga-eyipụ akwa mkpe ọ nwoke ọzọ ga-arịcha ha elu, ha eyipụzi ya dị akwa mkpe. So in this world, do the best you can. Do not do anything to impress people. Because you want to do it. Make people impress, because the more they make you make people impress, the more they will look at you and say, anyway, whatever go get after all, you win millions, you win billions. So we condemn Munye pastor, we condemn it. No matter what. No, after all, when they condemn Flavor who business go Jeremy, when you call Flavor, how this woman to postpone this birthday? Flavor Gabia. How this woman postpone the birthday in honor of this man who bile how ebe 1 billion naira haji ro church. Flavor Gabia. Flavor Gabia businessman call. In our businessman call. So when you basara Flavor, that woman, agwe pararemma, agwagaremma, banwa agba. Hadema adịkwa ime ka mara na INEC ekwuole that yes, eziokwu na 2023 na ha nwere some glitches na the IREV portal ebe a na view result, but anyị ma ihe INEC kwuru na court mgbe a na-ekpe ikpe presidential election a. Anyị ma the logic INEC wepụtara, anyị ma the defense INEC wetara, anyị ma whatever INEC just to prove arụrụ ala ha rụrụ, just to prove that Arula they justified. Now INEC has accepted that IREV when a malfunction on the day of the election. Akushie IREV. Result to the question upload. Where's he came and upload? Result to the question upload. Because people now layer at real time. And when he came and upload, INEC akushie, INEC Arula, INEC ushinama, INEC chileke de eligwe ga agba mgbo. Oge erube ndị niile wu ndị dowere Nigeria n'ọnọdụ dị otu a, Chineke ga-agba nnụ mgbọ. Unu ma otu mgbọ Chineke na-adị, unu ma otu ụta Chineke na-adị. All of you, ma ndị security agencies, ma ndị INEC officials, ma ndị copper, ma ndị nara bribe, ma ndị meneta, ma ndị mere imo domere Nigeria n'ọnọdụ dị otu a, ụta Chineke la-abịafu unu. Adị mma ndị custom regezi akpara isi 10,000, but ka m jukene gị
Abakaliki nwere custom office, Enugu nwere custom office, Anambra nwere custom office, Imo nwere custom office, Abia nwere custom office. But enwere ka ise no na rice a na-ere na Lagos 10,000 na-ere wuli na Aba ma ere wuli na Umuahia ma ere wuli na ụlọ ọrụ ndị custom nọ na southeastern states na-ere ga the same rice 10,000. They are auctioning it 10K. But also na Lagos we issue obodo Nigeria as at now until Tinubu achicha afọ, whether you believe it or not. Lagos State is the capital city of Nigeria until Tinubu achicha. So, ihe ole ebido now from Lagos ko je ebido. Now, they have started sharing contraband. Ihe niile anwuchi, ihe niile mere. But I am asking, ihe custom nọ na-eke ndị mmadụ, ihe siziri 4-5 years ago, or what maybe expire. Ndị a na-azụ rice 10,000 now, ha lekwere expiring date. Ndị a na-azụ tomato, ndị a na-azụ nta, ndị a na-azụ imo from the custom, ihe siziri esizi, ha lekwere expiring date. O nwere mgbe ekere palliative rice gbakara agbaka, ọkwa the same custom o. Federal government eburu rice ndị custom siziri. Ya wụrụ na ihe ọkwa ole mgbe ihe a mere? 2020, right? Epidemic. Kedu ihe made that time? You know? Coronavirus. Yes. Custom eke rice baby. Now here rice also. Ndị na-azụ rice 10,000 aka the custom. Yes, all the very cheap. They are auctioning it. But have you watched? Have you looked into the expiring date? Kemara ma rice a na-eme ya. Moment expire. Ma ka dị mma. Una na-azụ rice 30,000 obere ego. Agnes kwa mma. Ọ ga-erucha onye ọwụla. Lekwe ka ọnwụ gola abịa. Kedu mgbe a ga-ebido kebuye n'Owerri? Kedu mgbe a ga-ebido we na Anambra? That is my own concern. Amadi m ihe na-akọ ebe a. My own concern wo ka ha na-ere rice auction na Lagos. Ebido kwele we no because I ma na enwere ndị cases ziri n'Owerri here. When the cases ziri n'Enugu, when the cases ziri na Anambra, when the cases ziri na Ebonyi, when the cases ziri na Abia. Kemgbe a ebido we na southeast. Oh kono na afọ ya. Amaka ya na agba nwanne m. Anwụchiele that barrister nwanyị Adachukwu Okafọ werele mma rachie ebe nwa anya na ya bi esi anyụ mamịrị nwa nwanyị rachie were mmari ọkụ rachie ihe you know anwụchiele oleteshi jidie o ji aka ya sọrị ndo onwe last week ka anyị gwara uru na federal government isi onye ọbụla jidere that woman 2 million onye ọbụla hụrụ that woman 2 million onye ọbụla agwa government ebe that woman nọ 2 million the woman jizi aka ya fụta were aka ya hand onwe ya to police. So agala court ya chọọ ka ebe lụọ ya court edina ya bail si borigeri ya etinye na custody in the police ka ọ nọrọtụ ebe ahụ until ekpewe ikpe. So right now Barrister Adachukwu Okafọ is in custody of the Anambra police. Njinji jiri na Ebonyi state kpọmkwem n'izi state Ebonyi ebe otu nwaanyị dị ime second wife of the man lere di enya na ya na-eme argument shinu ụlọ elu 2-story building kwatuo ya. Some pregnant women na-enwe anger issues. Ọ bụrụ na gị na nwaanyị dị ime mekọ ihe ị ga na-ajụ ihe ọkwa nwaanyị a mma before nwaanyị dị ha n'ime body system ya change, you know, nwaanyị dị ha n'ime everything about her will change. Otu o si ahụtazi gị now will change. Otu o si eri nri will change. Ihe ndị ọ na-eri will change. Otu o si akpa agwa will change. Otu o si ekwu okwu will change. Agwa ya ga-echange, practically changing. Na aghọta ebe anyị na-eje. So nwaanyị ọbụla dị ime wee timing bomb. Iwe ha obere ihe na-akpasu ha iwe. Ahụ mgbakashi ha dị too much. So na this woman na di nọ na balcony n'ụlọ elu na-eme argument. Ọ gwụla nwaanyị push o die nwaanyị ri ime o. Heavily pregnant o ọmụwala nwa amụwa push o dị man eshi n'ụlọ elu dapụ mgbe ọ na-erule n'ala sef ọnwụwala pịajasa. You know, so what are we saying in essence? What we are saying in essence is this: biko ma avoid nwaanyị dị ime iwe na-ewe, ma avoid nwaanyị dị ime iwe na-ewe, because most of them dị ime iwe na-ewe is a terrible risk. Get a him argument. Finally, esom na akpọ oku ka nwuchie that Muslim cleric onye si ka egbuo nwunye Tinubu.
one Muslim cleric is an infidel. No a pastor of the infidel, leader in the infidel. Ya otu I know now. I win the infidel. How I won the chileke poroko. Otu I know now. I win infidel. Then on the Muslim on the chileke poroko. Ama me na agota. Geno kwa ka nwanya na-ekwu. Ka this man na-ekwu. And Muslim ticket Tunumbu na Shetima na always scam. I don't understand. Obasarai. Does it concern us? Because na nwunye Tunumbu wo a pastor in Christendom na aga egbu na agota na ebe anyị na-eje. Now, agwala DSS track this man down and arrest him. Track this Muslim cleric down and arrest him. Many people have condemned the Hokul. Nigerians have condemned it. And I am condemning it. See, you did this man. Ketie your mom. Camera don't about infidel. Camera mom pay these people have their in Nigeria. Don't about in the way Buddha infidel. But in the Shibia. Konu Kondia was American, there was a conquer. We know their history. We know their history. You know? So we want the security agencies to do their work. Very, very important. I remember kind of picked bambo iho muma nyichiba no zobialogo no bozi social media no so kwa ko bochita gara ni ile siriri werere.